first wife. Chief Nwosu family from Akokwa, one of the in-laws of Onyema. Canopy for the in-laws from Akokwa and traditional ikuko with yams and the goats. Presenting souvenirs to the guests. Chief Ike Orizu and Lentor Ranch, one of the in-laws of Onyema Dike N'Ụtụtụ,
on traditional akwogo. Presenting gifts to Nwabu Obinwosu, their wife. Showing the family tree to the guests. Nnugabia Orizu and Ike Orizu dancing in honor of the deceased, while the in-law Orizu officiates. Children dancing to Egedege music. In-laws from Chukwudi family in Onubi coming for condolence visit with goat and drinks. Otto Okafor dancing.
Nzewonyinya, Anosike and others appreciating the musician and the in-laws from Chukwudi family. Daughter of the deceased, Dr. Nwabude, and grandchildren dancing in honor of their grandfather. Mr. Nwokedike Okafo and the wife. The grandchildren being taught how to dance by Dr. Nwabude Okafo. In-law Chief Nkem Obialo from Aba in Imo State. Dr. Igbo Okafo explaining certain details to the in-laws from Aba. In-laws at late Onima's tomb. Dancing troupe from one of the in-laws, Chief Eddie Brown, Ayowu. Expert riders heralding the arrival of Chief Eddie Brown, Ayowu, entourage, Ikenganri.
The Nzenozo title holders paying tribute to the great legend Chief Nzedi Oramma Uche Okafor, Onyema Dike n'ụtụtụ. Doba for the great legend by in-law Chief Eddie Brown Ayo Ikenganri. Arrival of Ikenganri, one of the in-laws of Onyema Dike n'ụtụtụ. Traditional salutation by Ikenganri to the bereaved. Women entourage in Ashwebi with Ikenganri. The children appreciating Ikenganri. The Doba display and other side attractions. Nnugabia, a daughter to Onyema, being appreciated by Ikenganri as she danced with her father's portrait. Ikenganri display with Ijele masquerade and another serious masquerade. Children on top of horses on Doba ride, acknowledging praises for having successfully buried their father.
to si wede abu ni na kuzani ro ni ka place ka omo ise do la mana fa no stay you go we ma ko yare we na go to na ife buru ka na eme maka no diro fere Okay. Ikenganwe and family present money, 2 cows and drinks to the family. Onye for ya jafu. I know you. Yeah, sorry. Body of those yeah, better with the Jesus. Ikenganwe paying condolence to the wives. Ikenganwe and Entoran visited the gravesite and paid respect to Onyema, while the first son, Nzewini, prayed for them.
Same as in the one year, never seen come this one. But I told you that it was a meeting, and again, so well. I'm like, I do this. Space. Because I don't want to be in the one of Ghana, hopefully, we get nowhere. I got 7 years Chief Nkem Obialo presents rope signifying a cow with some drinks to honor his in-law, late Onyema Diken Otutu. Entertainment of Ikenga's entourage. Souvenirs presentation to Ikenga's entourage. Last prayers and choruses by the family and kindred. La
ọ ka ụkwa Obokene bụ ndị na afọ ji mmemme akwamozu nke ụbọchị tata. Nwaanyị Obokene ihe abụọ ihe anyị nọ ji kwetara onye di hapụ anyị ga-eji ihe dị otu a wee bịa kpọrọ ya aka n'obi. Ọ ya ka anyị jikọtara wee bịa na-asọ ụlọ ndo onye na-eruo ibe ya anya o were na-anị ine anya n'ụwa niile ihe na-achara ihe ahụ n'ahịa ahụ n'ụzọ ọ mara na ihe ụwa ahụhụ n'otu onye nna nke ebele anyị na-ayọ gị lekwa anya ma ndị ọ hapụrụ ị ga-eme ka anyị na-aga ije n'okpuru na nzọụkwụ nke Chineke ị ga-eme ka anyị ndị toro n'ezi okwukwe siri ike bụrụ ndị a ga na-eji agba n'ụbọchị ndụ anyị niile. Chineke anyị ayọ gị isi nka ju awọ Chineke nna nke ị ga-edozi anyị ka anyị were dị ogologo ndụ. Chineke anyị ga-ewee n'akụkọ ọrụ ebube gị n'ebe anyị nọ. Chineke anyị yọrọ gị nka wee yọọ gị n'etiti ụmụ nwaanyị niile ndị mkpụrụ nke afọ kọnarịrị bido n'oge awa nke emechara mmemme ọkpụ ozu nke Ọnyamadike n'ụtụtụ ihe ha ga na-amụba abụọ ofu ụba itiri ukwu. Chineke ezi onye nwe anyị yọrọ amara n'ezi okwe na ị ga-emeri anyị. Chineke anyị ayọkwasị gị mgbe anyị ga-anara na nkuku anyị niile dị iche iche ezi ejegheri izi ejegheri anyị ga-esikwu jikwa ụkwụ anyị ji wee lọtarụ wee na-achịkwa n'obodo niile nke anyị si wee lọta wee na-emekwa ihe nke anyị na-eme wee na-eriju afọ ọ na-agara anyị n'ihu. Chineke nna anyị ayọ gị nka wee na-ayọ gị nna nke amara ọ dị mmehie adịghị ọcha n'ụzọ ọbụla isi ya nke ga-eme na ha nabata ezi anyị ọma nke anyị yọrọ gị na mmadụ nsọ anyị esi gbaghara kacha na n'ike na amara ịhụnanya gị na ugbu a na mgbe niile ebighị ebi. Ekwere m na Chineke ekwere na ọ ga-esiri ike Chineke na-apụrụ isi ụzọ gosipụo ya n'ihi amara ya niile obi m siri ike na Chineke na-emezu ya gasịrị.
Do I need to weapon more no quarter in this region and my mark was in Kelly nobody. Because men I want to find a face meta. That will go, but I cook on you, my dear. You might not know when you see the Boland. So, talk I know for those I get for an after the command and I say, okay, Madagana, okay, Mother will come more. Talk I got clear enough. Well, man. I cannot call you, I can miss them and I think it's according. Thank you very much. I feel good. Is it what you do? Oh, I got one. I got Diamond. Oh, then by Jawanya. Hey,